anyị na-anabata onye ọbụla na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. N'ụbọchị taa anyị ga-amụta ihe na ọ dị mkpa ọ dị ka anyị bụrụ onye mbilite n'ọnwụ nke Kraịst na-agwa okwu. Tupu anyị aṅa ntị n'onye ozi nke Chineke, biko achọrọ m ka ị ṅaa ntị n'akụkọ a. Enwebe na-atọ m ụtọ ọfụma na akụkọ nke mbilite n'ọnwụ Chineke a. Ile anya ọfụma, Jizọs Kraịst tara ahụhụ ọfụma, ọ tara ahụhụ nke ọma iji hụ na ọ garuru ebe ahụ ọ na-aga, ebe ọ na-aga na Kalvarị. Mana ụzọ ahụ butere ntaramahụhụ niile, ọ gabigara ihe niile ma kwado dị njikere na ya ga-eruriri n'isi iji hụ na o mere ya ahụ butere ya ka ọ hụ ụzọ napụta ya. N'ezie ọ tara ahụhụ niile ndị a n'ihi mụ n'ihi gị, ka anyị nwee ike bụ ndị ga-eso rite uru n'uru ahụ na ihe niile ndị ahụ nke ọ kwadoro. Ya mere, dịka onye ozi Chineke na-abịa ugbu a ịgwa anyị okwu, achọrọ m ka ị ṅaa ntị, tọọ ntị gị n'ala ka ị mata ọdịmkpa ọ dị ịbụ onye ga-erite uru na ntaramahụhụ nke Kraịst. Ọ bụrụ naanị ntaramahụhụ nke Kraịst, ma mbilite n'ọnwụ, ọ bụ onye nwụrụ n'ihi mmehie anyị, bụrụkwa onye eweliri si n'ọnwụ bilie ka anyị nwee ike rite uru n'ala eze Chineke. Biko ịhụnanya, mgbe ọbụla ọ na-apụta otu a, biko dị njikere ka Chineke metụta gị aka, n'ihi na ọ dị njikere imetụ gị aka. Ọ chọkwara iyuzu onye ozi ọ na-eyuzu kemgbe, na-eji emetụ gị aka mgbe ọbụla anyị pụtara. Biko chere ka o metụkwa gị aka ọzọ taa. Anyị na-ele anya na ndị Rom isi 10. Anyị na-agụ malite na amaokwu nke 8 amaokwu nke 6. Ma ezi omume ahụ nke sitere n'okwukwe na-ekwu otu a sị, asịla n'obi gị, onye ga-arịgo n'eluigwe. Nke ahụ bụ ikudatakwa Kraịst site n'elu. Mgbe o si n'elu bịa wadata, o gosiwa anyị ụzọ, o gosiwa anyị ma ekpughere anyị ihe bụ uche Chineke nke pụrụ ime ihe niile nye anyị. Ọ gbadatawo ka anyị ghara ịbụ ndị ga-asị, onye ga-agakwa n'elu wee kudatara anyị Kraịst. Amaokwu nke 7. Ma ọ bụ onye gara ịda n'abis ahụ, nke ahụ bụ isi na ndị nwụrụ anwụ kudatakwa Kraịst. Nke a emewo ya. Ike nke Chineke bịara kwada okwute ahụ. Ọ dị ka ebe ala ọmajiji mere. Mgbe ala ọmajiji a mere, ndị agha niile wee daa n'ala dịka ha bụ ndị nwụrụ anwụ. Kraịst anyị, onye nzọpụta anyị ahụ, onye mgbapụta anyị, onye nọchiri anya anyị, onye chụrụ àjà ahụ, ọkpara Chineke wee si n'ọnwụ bilie. A gwara anyị na amaokwu nke 8. Amaokwu nke 8 sị, kama ọ bụ gịnị ka ọ na-ekwukwa? Okwu ahụ dị gị nso n'ọnụ gị, bụ n'ọnụ gị na n'obi gị. Nke ahụ bụ okwu okwukwe nke anyị na-ekwusa. Amaokwu nke 9. Na ọ bụrụ na ị ga-ewere ọnụ gị kwupụta Jizọs na ọ bụ onye nwe anyị, ọ bụrụkwa na ị ga-ekwere n'obi gị na Chineke mere ka o si na ndị nwụrụ anwụ bilie, a ga-azọpụtakwa gị onwe gị. Ịhụla ya, mbilite n'ọnwụ ewerewori ọnọdụ. Nke a bụ eziokwu nke mbilite n'ọnwụ. Mbilite n'ọnwụ emewo kemgbe site na mkpughe nke mbilite n'ọnwụ ahụ. Na mmụọ anyị nwee bịakwute Chineke, ọ bụ nke e mere ka ọ dị ire site na mbilite n'ọnwụ ahụ. Ọ bụzi gị onwe gị ka ọ dị n'aka dịka otu onye, na ị ga-abụ onye ga-ekwupụta mmehie gị site n'ọnụ gị, wee kwere n'obi gị na Chineke emewo ka o si n'ọnwụ bilie. Nke ahụ ga-eme ka ị bụrụ onye a ga-azọpụta. Amen. Na a ga-azọpụta gị. Amen. Lee amaokwu nke 10. N'ihi na a na-eji obi kwere ruo ezi omume. A na-ejikwa obi mmadụ na-ekwere
ruo ezi omume. Ị maara mgbe ị bụ onye kwere ekwe, okwukwe gị ahụ ga-eme gị ka isi n'ebe ị nọ onye bụ onye mmehie wee si ebe ahụ bulie gị elu bubaga gị n'ezi omume. Enyi m, enwere ihe m chọrọ ka itinye n'obi gị. Ị pụrụ ịbụ onye azọpụtara n'ihi Kraịst bụ onye welitere n'ọnwụ. Apụrụ m ịbụ onye agbanwere mmehie, apụrụ m ịbụ onye na-ebi ndụ ezi omume, apụrụ m ịbụ onye na-aga ije n'ụzọ nke Chineke n'ihi ọnwụ na mbilite n'ọnwụ nke Kraịst. N'eziokwu enyi m, ike dị na mbilite n'ọnwụ nke Chineke. Ọ ga-adị mkpa na ị ga-ekwupụta mgbe ị kwerechara na Chineke ga-azọpụta gị. Ekwekwere ndị ahụ na-asị ekwere m ha ka nọkwa bụ ndị na-ebi ndụ ochie ha. Ekwere m ha ka bụkwa ndị na-aṅụ mmehie, na-ese mmehie ka sịga, na-eri mmehie dịka ihe oriri, ndị eji mmehie kpuchie. Ekwere m ma ha ka bụkwa ndị na-ebi ndụ ochie ha, ndụ na echiche ochie ha, na omume ochie ha, ihe ọjọọ ochie ha, ndụ ha na-ebi bụ ndụ ọjọọ. Mgbe ị kwere, a ga-enwe ihe ga-adị iche na ndụ gị. Ọ bụrụ na ebughị onye na-aga chọọchị eme njọ, ọ gaa chọọchị nke na-aga na-egbobaga n'ime nzukọ dịka ahụhụ. Ọ bụrụ na ịbụ onye kwere ekwe n'eziokwu, ọ sị na ị ga-eji obi gị niile kwere ruo ezi omume, werekwa ọnụ gị kwupụta ruo nzọpụta gị. Enwenata esi jikọọ ya n'ebe ahụ, nzọpụta na ezi omume, ezi omume na nzọpụta. Ọ bụ na enweghị ezi omume, agaghị enwe nzọpụta. Ọ bụkwa na nzọpụta agaghị enwe ezi omume. Ọ bụ na ịbụ onye kwere ekwe n'eziokwu na mbilite n'ọnwụ nke onye nwe Jizọs Kraịst, mgbanwe na mwegha ga-adị na ndụ gị. Iwee site na-abụghị onye ezi omume baga n'ịbụ onye ezi omume. Nye m emenụtara ụda ọ bụrụ na ị nọ ebe ahụ. Ndị Rom isi nke 4 amaokwu 22 ọ sị, n'ihi na a gụkwara ya nye ya dịka ezi omume. Amaokwu 23, ma ọ bụghị n'ihi naanị ya ka edeworo ya n'akwụkwọ nsọ na a gụrụ ya nye ya. Amaokwu 24, kama ọ bụkwa n'ihi anyị, mụ onwe m kwa, n'ihi mụ onwe m, n'ihi gị onwe gị kwa, anyị kwere n'otu Kraịst ahụ, Kraịst nke mere ka o si n'ọnwụ bilie. Ndị kwere ekwe nke mbụ ha kwere, ha wee bụrụ ndị nsọ, ndị onye nsọ Pọl, onye nsọ Pita, onye nsọ Jọn, ndị nsọ, ndị kwere ekwe, ndị na-ekwere na Kraịst, otu Kraịst ahụ kwa, otu mbilite n'ọnwụ ahụ kwa, otu nwapụta nke nzọpụta ahụ. Ha bụ ndị kwere n'eziokwu. Ị gaghị abụkwa onye mmehie ọzọ, ị ga-abụzi onye nsọ n'ime Kraịst. Onye nwe mee gị ka ị bụrụ onye nsọ. Gịnị bụ aha gị? Asị m, gịnị bụ aha gị? Kwuo ya, sị onye nsọ. Ngwa kpọọ aha gị. Onye nsọ, kpọọ aha gị. Onye nsọ, kpọọ aha gị, ka onye nwe mee gị ka ị bụrụ onye nsọ. Ndụ ahụ na omume gị na akparamagwa gị nke onye nsọ dịrị n'ime ndụ gị n'aha Jizọs. Nye anyị kwa okwu onye a ga-agụ ya nye ma ọ bụrụ na anyị kwere nye onye ahụ nke mere ka o si na ndị nwụrụ anwụ bilie, bụ Jizọs onye nwe anyị. Si onye nwe anyị, ekwere m okwukwe nke onwe m, ekwere m ekwe, gwa onye nwe anyị, gwa onye nwe anyị. Mgbe ahụ ka ị ga-aghọta na nke a bụ nwapụta nke ị ga-enweta ugbo eziokwu dị ire ugbu a, nke echiche gị agaghị agbanwe ya. Na n'ezie, onye ọbụla nke ga-akpọ oku ahụ onye nwe anyị, a ga-azọpụta ya. Nzọpụta abịala. Gwa onye nwe anyị ugbu a. Chetakwa onye ọbụla, chetakwa na ebe ọbụla, chetakwa ihe ọbụla. Nzọpụta abịala ugbu a. Mepee ọnụ gị, gwa onye nwe anyị, onye nwe m, ana m esi na mmehie m chigharịa,
ana m echegharị pụọ na mmehie m niile. Ọ na-ewute m bụ ihe ọjọọ niile meworo. Azụgodere na agbara m mbọ ka m kwụsị n'ike aka m, apụghị m ịzọpụta onwe m, mana ekwere m na gị, ekwere m gị onye nwe m, ekwere m dịka ị kwere eziokwu nke nzọpụta. Ọ ga-abụ nke a ga-eme ka o guzosi ike dịka ị na-eguzo n'ebe ahụ, ka m kpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpe ekpere maka ndị a niile, ndị na-eto eto na ndị agadi na ndị nne na ndị nna, ndị na-ewere ndụ ha nyefee nye onye nwe Jizọs Kraịst ugbu a, dịka ha were ya dịka onye nwe ha na okwukwe nke onwe ha na eziokwu nke bụ na onye ọbụla nke ga-akpọ okwu ahụ onye nwe anyị na a ga-azọpụta ya. Ka nzọpụta gị nọrọ ebe ahụ ugbu a bụrụ nke ha n'aha Jizọs. Ka mgbaghara bata n'ime ha ugbu a n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa ama n'ime obi ha n'otu n'otu na ugbu a na ha bụ ndị azọpụtara n'aha Jizọs. Onye nwe anyị na-ekele gị maka imene ka o guzosi ike. Amaara m na okwukwe ha ugbu a, okwukwe nke otu onye ha na nke bụ eziokwu nke na-eme ka ọ dị ire na ndụ ha ugbu a nzọpụta ga-adịrị onye ọbụla nke kwerenụ, nke a mere ka ọ dị n'ime Kraịst ugbu a. Ana m ekele gị onye nwe maka mma m na imeela ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Welie aka ahụ elu ugbu a, welie aka gị bikwasa n'ebe anyị nwere nsogbu. Ọla ebe ga-abịa n'ụzọ gị ugbu a, nna anyị, n'aha Jizọs. Anyị na-ekele gị maka amaara m na anyị maara na gị onwe gị n'ebe ị nọ enweghị ya na-apụghị ime, ihe na-adịghị eme n'oge gara aga n'ebe mmadụ nọ na ndụ anyị. Anyị maara n'ebe gị onwe gị nọ n'abalị a na ọ ga-abụ ihe a ga-eme a ga-eme ya n'aha Jizọs. Anyị na-ekpe ekpere onye nwe anyị na imetụ onye ọbụla aka ihe niile bụ ihe gbasara ha, weta ọla ebe dị ebube nke bụ ogbugbo nye onye ọbụla bụ nsogbu ọbụla ha nwere na ebe niile ugbo a na-anụ olu m n'obodo niile n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị ka arụ ọwụwa ya nke ọ pụta n'aha Jizọs. Ihe ahụghị oke ahụ ana m enye gị iwu ka itijie gị n'aha Jizọs. Anya kpuru isi ma ọ bụ n'otu anya kpuru isi ma ọ bụ anya abụọ kpuru isi, ana m asị onye ọbụla bụ oge ọ nọworo ka emepee gị anya kpuru isi n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe toro gị maọbụ n'olu maọbụ n'azụ maọbụ n'afọ maọbụ n'ụkwụ maọbụ na mkpa abụ gị, ebe ọbụla ihe zara aza pụta n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka akwụkwọ gbajiri agbaji ka a nyazie gị ugbu a, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe bụ mkpọnwụ n'ahụ, mkpọnwụ niile, ana m enye iwu nye ike Chineke ka anyị bilie n'ụkwụ gị gaa ije n'aha Jizọs. Ana m asị onye nwe anyị maka ndị bụ ndị ogbi na ndị na-adịghị ekwu okwu ka ịmetụ ha aka. Mmụọ ogbi pụta, mmụọ na-adịghị ekwu okwu pụta. Nna anyị, ana m arịọ gị ka inye ha ire na-ekwu okwu ugbu a na-enweghị ihe ga-egbochi ya, ọla ebube nke na-enweghị ihe ga-egbochi ya n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ dịka kansa, ana m enye iwu ka kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọ bụ ọkwara nta ka agwọ gị n'aha Jizọs. Ihe niile bụ nrọ ọjọọ nke abalị nke mmụọ ọjọọ na-eweta na ndụ gị ka a napụta gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka mmadụ niile site n'isi ha ruo n'ụkwụ ha, n'akụkụ arụ ha niile, ebe ọbụla ha nọ, maọbụ n'ụlọ ọgwụ maọbụ ebe a ugbu a, maọbụ na ọgbakọ ọbụla maọbụ n'obodo ọbụla, ebe ọbụla ha nọ n'ụlọ ọgwụ. Ana m ezipụ ike nke Chineke ka ha nwere onwe ha n'aha Jizọs. Onye nwe anyị, anyị na-ekele gị. Imeela maka ọgwụgwọ nsọ, imeela maka nnapụta, imeela maka mgbapụta, imeela maka ike ka ewetara ogbugbo. Emewo ya n'aha Jizọs ka enwee nguzosi ike n'ebe niile. Anyị na-arịọ nke a n'aha Jizọs. Emewo ya. Obi dị anyị ụtọ ịga n'ihu ka anyị na gị na-enwekwa mmekọrịta. Biko, ebe ọ dị oke mkpa imetụta ihe ọbụla na-abata mgbe ọbụla ọwụ GCK, biko tinyere anyị na www.gckhq.org/cwc. Ọ ga-adị anyị mkpa na ị na-esonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Biko sonyere anyị mgbe ọbụla. Chineke gozie gị.
n'aha Jizọs. Amen.